So tata bụ ụka nke anọ n'oge ncheta ahụhụ Kristi afọ nke abụọ n'arọ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile, ndị ọbịa niile na ndị niile nọ ebe dị iche iche anyị na ha ga-aka ụka tata. Na aja nke Mass tata, Cecilia Ụfọndụ na-enye Chineke ekene, na-ayọkwa ngọzi ya na amara ya n'isi Scholastica Ọkọlue, Victor Ụfọndụ na Victoria Ụfọndụ. Greg na Skọlọg Amaka na ezinụlọ ya na-enye Chineke ekene, na-ayọkwa ngọzi ya niile amara ya n'isi Kelechi Udeze na ihe niile o bu n'uche ugbu a ọ na-elota mgbe eji were mụọ ya. Nwunye Okechukwu Emechete na ụmụ ya na-ayọ maka mkpụrụ obi Okechukwu Emechete arọ abụọ o ji wee rapụ ụwa nke a. Ezinụlọ Ọkwọ na Chidebe na-ayọ maka mkpụrụ obi Ann Chidebe Nọnyelu. Ugoeze na Bumbum Anọm na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Ibe Anụ na Dike Chinyere. Felix Nwosu na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi nwunye ya Teresa Nwosu ofu arọ o ji wee rapụ ụwa nke a. Reginald na Ifieze na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Angela Ụba ni Eze. Eteo na Ngozi Aniebere na ezinụlọ ya Eteo na Ngozi Aniebere na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Frank Aniebere. Augustina Okonkwo na-ayọ maka mkpụrụ obi dị ya Charles Okonkwo. Ka mkpụrụ obi ndị a niile anyị kpọpụtara bụ ndị nwụrụ anwụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke anụwa tata bụ ụkọchukwu anyị Jude Umeobi. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. No being wounded, no gets money. Kawarai kanjoi
anyị dọmkpụrụ obi gị n'iwe n'anyị Yesu Kristi anyị bịalụ n'iru gị wee cheta oge na-anwụ ka i wee mere anyị ebere. Nne ha nna na nwa na mmụọ nsọ. Amen. Onye nwe anyị nọnyere unu. Nọnyekwara gị. Anyị agbakọgo ọnụ ọzọ dị ka ndị Igbo Nigerian Catholic Community na Los Angeles ka anyị wee fee Chineke anyị ofufe. Ụbọchị tata bụ ụka nke anọ n'oge ncheta afọ anwụ Kristi nke anyị nọ n'ime ya, oge Lent. Agbapụtagolo anyị ndị na-anyị gbara n'ụzọ pụrụ iche gwara ka anyị tiezie mba anyị ndị ọzọ ga n'emume Eucharistia nke ụbọchị tata. Ka anyị kwadozie onwe anyị nke ọma maka ya nwa bụ emume nke Eucharistia site n'icheta na anyị ncha bụ ndị mmehie na anyị na-ayọ ebere na mgbaghalụ na nchekwaba nke Chineke. Onye bịara na wee zọpụta ndị dọwara elu ha, onye nwe anyị mee ebere. Onye nwe anyị mee ebere. Onye bịara na wee tọghata ndị ome njọ, Kristi mee ebere. Kristi mee ebere. Onye nọ n'aka nri m na-etụla anyị Chukwu anyị ya, onye nwe anyị mee ebere. Onye nwe anyị mee ebere. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaara anyị njọ anyị ga, wee duru anyị na ndụ ebere. Amen. Ka anyị yọọ anyị ya. Chineke onye ebere, izite n'okwu ọnụ gị bụ nwa gị were ụzọ dị ịtụnanya mee ka gị n'ụwa dị na mma ọzọ. Anyị na-arịọ gị mee ka anyị bụ ndị otu Kristi were ịhụnanya na-egbe ọkụ na okwukwe dị ndụ na-akwadosi ike maka nnukwu emume nke a na-abịanụ. Site na di nwa anyị Jesu Kristi nwa gị, onye gị na dị ndụ na-achị ịdịkọta otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile. Amen. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ nke abụọ nke ihe mere. Ndị isi nchụaja niile na ndị mmadụ mere njọ kwuru njọ mekwasa n'elu mmehie ha niile, bịakwa na-eme arụ niile nke ụmụ mba ndị ọzọ, na-emerụkwa ụlọ nsọ nke Onyenwe anyị doro asọ na Jerusalem. Onyenwe anyị Chineke nke nna nna anyị ha buru ụzọ si n'ọnụ ndị ozi ya dị iche iche na-ezigara ha ozi na-akwụsịghị akwụsị, n'ihi na ọ chọrọ ịzọpụta ya n'ụlọ nsọ ya. Ha jiri ndị ozi Chineke mere ihe ọchị, nupụkwa isi n'aka ọ dọrọ ha na ntị. Ha jiri ndị amụma ya mee ihe ọchị, wee ruo mgbe iwe nke Onyenwe anyị lara elu n'ebe ndị nke ya nọ, nke na o kweghị ogbugbo.
ọ bịa were eze nke ndị Kaldia buso ha agha, onye gbusiri ụmụ okorobịa ha n'ebe kacha nsọ nke ụlọ nsọ, nke na o nweghị onye ọnwụ hapụrụ, ma ụmụ okorobịa ma ụmụ agbọghọbịa ma okenye ma onye na-ala ezumike nka. O were ha niile nyefee ndị eze ndị Kaldia n'aka. Ndị iro ha bịara were ọkụ sure ụlọ nsọ Chineke, kwatuchaa mgbidi Jerusalem, surekwa ụlọ eze ọkụ, bịakwa laa ihe dum bara uru na Jerusalem n'iyi. Nebukadneza buru ndị mma agha gbufọrọ laa Babilọn. Ebe ahụ ka ya na ụmụ ya jiri ha mere ohu wee ruo mgbe alaeze ndị Peshia were ike ọchịchị. Ihe niile ndị a bụ ihe e mere iji mezuo okwu Onyenwe anyị si n'ọnụ Jeremaya kwuo sị, wee ruo mgbe ala weghachiri ụbọchị ezumike niile fulaghara ya. N'oge niile ahụ ọ tọgbọrọ n'efu, ọ ga-edogide ụbọchị ezumike asọ ruo 17. N'afọ mbụ nke Saịrọs, eze Peshia, iji mezuo okwu ahụ Onyenwe anyị siri n'ọnụ Jeremaya kwuo, Onyenwe anyị kpalitere mmụọ nke Saịrọs eze Peshia ka o tie iwu, depụtakwa ya ebe mmadụ niile ga-ahụ ya n'ala eze ya gburugburu. Nke a bụ ihe Saịrọs eze Peshia kwuru: Onyenwe anyị Chineke nke eluigwe enyela m alaeze niile nọ n'ụwa. O nyela m iwu ka m wuoro ya ụlọ nsọ na Jerusalem nke dị na Juda. N'ihi ya, onye ọbụla n'ime unu so na ndị nke ya, ka Chineke nọnyere ya, ya gbago ebe ahụ. Okwu nke ose bụrụ ụwa. Abụ ọma na azịza ihe anyị ga-aza bụ: ọ bụrụ na m echefuo gị, ka ire m rapara n'okpu ọnụ m. Zanụ ya. Ọ bụrụ na m echefuo gị, ka ire m rapara n'okpu ọnụ m. Ọ bụrụ na m echefuo gị, ka ire m rapara n'okpu ọnụ m. N'agịga mmiri Babilọn ka anyị nọdụrụ ala na-akwa akwa mgbe anyị chetara Zayọn. N'alaka osisi toro n'ala ahụ ka anyị kọwasara ụbọ akwara anyị. Ka ire m rapara n'okpu ọnụ m. Ọ bụrụ na m echefuo gị, ka ire m rapara n'okpu ọnụ m. Ọ bụrụ na m echefuo gị, ka ire m rapara n'okpu ọnụ m. N'ebe ahụ ka ndị dọtara anyị
anyị n'agha gwara anyị ka anyị bụọrọ ha abụ. Ndị na-emegbu anyị gwara anyị ṅụrịba ọṅụ bịakwasị bụọrọ na anyị abụ Zion. Ka ire m rapara n'ụkpọ ọnụ, ọ bụrụ na m echefu gị. Ka ire m rapara n'ụkpọ ọnụ, ọ bụrụ na m echefu gị. Ka ire m rapara n'ụkpọ ọnụ. Ma olee otu anyị ga-esi bụọ abụ Onyenwe anyị n'ala mba ọzọ? Jerusalem, ọ bụrụ na m echefuo gị ka aka nri m kpọnwụọ. Ka ire m rapara n'ụkpọ ọnụ, ọ bụrụ na m echefuo gị. Ka ire m rapara n'ụkpọ ọnụ, ọ bụrụ na m echefuo gị. Ka ire m rapara n'ụkpọ ọnụ. Ọ bụrụ na m ghara icheta gị, ka ire m rapara n'okpu ọnụ m. Ma ọ bụrụ na m ejighị Jerusalem meriri isi aṅụrị m, ka ire m rapara n'okpu ọnụ. Ọ bụrụ na m echefuo gị, ka ire m rapara n'okpu ọnụ. Ọ bụrụ na m echefuo gị, ka ire m rapara n'okpu ọnụ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Efesọs. Chineke bara ụba na amara, n'ihi na ịhụnanya ya n'ebe anyị nọ ebuka. Ọ bụrụgodu mgbe ahụ anyị nwụrụ anwụ site na njọ anyị, Chineke kpọbatara anyị na ndụ n'ime Kristi. Chineke ji amara zọpụta unu n'ime Kristi Jesu. Chineke mere ka anyị na Kristi soro bilite n'ọnwụ, bịakwa. Nke a bụ iji gosi ndụdụga ndụ niile na-abịanụ site n'imere anyị ihe ọma dị egwu n'ime Kristi. Na amara ya anaghị agwụ agwụ, ebe ọ bụ na ejiri amara zọpụta unu site n'okwukwe, na ọ bụghị site n'ike aka unu, kama site n'onyinye amara Chineke, na ọ bụghị site n'ime ihe ọbụla unu metara, ka mmadụ ọbụla ghara ịnya isi. Anyị bụ ọrụ aka nke Chineke kere n'ime Kristi Jesu, ka anyị wee na-ebi ụdị ezigbo ndụ ahụ Chineke kwadoro n'isi mbido na mmadụ ga-ebi. Okwu nke ose bụwa. So Kristi
Chineke hụrụ ụwa n'anya nke ukwuu, nke na o nwere otu nwa ya nye onye ọbụla kwerenụ na ya enwela ndụ ebighị ebi. Otito na ebube diwenum Yesu Kristi. Otito na ebube onye nwanyị nọnyere ụnụ nọnyekwara gị. ihe ọgụ nke a si n'ozi ọma dị nsọ nke Jọn dere. Otito dịrị gị dị nwenụ. Jesu gwara Nikodemus dịka Mozis si welie agwọ elu n'ime ọzara, etu ahụ ka a ga-esi welie nwa nke mmadụ elu, ka onye ọbụla kwere na ya nwee ndụ ebighị ebi. Chineke hụrụ ụwa n'anya nke ukwuu, nke na o nyere si otu nwa ya, ka onye ọbụla kwere na ya ghara ịla n'iyi, kama ka o nweta ndụ ebighị ebi. N'ihi na Chineke eziteghị nwa ya n'ụwa ka ọ mụ ụwa ikpe, kama ọ bụ ka ọ zọpụta ụwa. Agaghị ama onye kwere na ya ikpe, ma amala ala onye na-ekwe na ya ikpe, n'ihi na o kweghị na nwa ahụ Chineke mụrụ naanị ya. Nke a bụ ikpe ọmụma ahụ, na onye ahụ bụ ìhè abịala n'ime ụwa, mana ndị mmadụ hụrụ ọchịchịrị n'anya karịa ìhè, n'ihi na omume ha jọrọ njọ. Onye ọbụla omume ya jọrọ njọ na-akpọ ìhè asị, ọ dịghị abịakwute ìhè, ka a ghara ime ka ajọ omume ya pụta ìhè. Ma onye na-eme ezi omume na-abịakwute ìhè ahụ, ka ezi omume ya wee pụta ìhè, n'ihi na o mere ya n'irubere Chineke isi. Oziọma nke ose bụ ụwa. Otu ụdịrị Jesu Kristi na ndụ ebe anyị na-ekele Chineke oge niile, onye ọ bụ site n'ọganafọ ọma ya ka anyị ji enwe ike ịgbakọrọ na mbala ụlọ ụka anyị wee na-efe ya ofufe. Ụbọchị tata, okwu nke Chineke na-agwa anyị etu ndị nke Chineke na agba ochie ụmụ Chineke si wee ghọọ eze onye agwara m, na-eme ihe masị ha nụ. Ya nwa bụ ihe ọgụ nke mbụ kwuru ya ọfụma. Ọ bụ na anyị gụchaa ya ọfụma, anyị ga-afụ etu ha si wee gbakọta Chineke azụ. Ihe ọgụgụ nke mbụ ahụ ewetara n'akwụkwọ abụọ nke ihe mere ebe ndị mara ya ha ama ebe o si wee pụta.
oyibo gbara Chronicles igbo kpọọ ihe mere o chetara m ihe anyị kwere n'ukwe mgbe anyị nọ high school oge elu anọsa anyị na secondary school anyị na mgbe anyị na-agụ BK kwa Bible knowledge so mgbe ahụ ka anyị akụziri anyị ka anyị buo Bible niile n'isi the chapters so akụziri anyị ukwe Genesis, Exodus, Leviticus, ọnụọgụgụ, Deuteronomy, Samuel mbụ na Samuel abụọ, ndị eze mbụ na ndị eze abụọ, ihe mere n'ụbọchị ndị eze mbụ, ihe mere n'ụbọchị ndị eze abụọ, Tobit, Ezra, Nehemiah, Esther, Job, and so on. Amen. Ihe a bụ ihe anyị gụrụ more than 20 years ago. You see that? So ihe akụziri anyị mgbe anyị pere mpe secondary school either year 1, year 2 or so. Enwere teacher na-akụziri anyị mgbe ahụ. So ya na-echeta m ihe mere n'ụbọchị ndị eze mbụ, ihe mere n'ụbọchị ndị eze abụọ. So ihe ọgụgụ anyị gụrụ edere ihe mere n'ụbọchị ndị eze. Amen. Abịba debiri edebiri onye amara ya amụ ihe a na-ede maka ya. So oge ahụ akụziri anyị all the books of the Old and New Testament were ukwe kụziere anyị ya anyị wee memorize ya can you believe it? Memorize ya ọkụ ụlọ fụkwa anyway so it's an interesting story akụkọ tọlọtọ n'ugwu ka ọ ihe ọgụ nke gbara ekwu maka Babylonian captivity ọ na-ekwu maka ya etu ụmụ Izrel si kpọchie ntị ndị nke Chineke kpọchie ntị ọ sị na ha na-eme ihe masị ha nọ wee ghọọ eze onye agwara m eziga ha ndị amụma na ndị nkụzi dị iche iche ha kpọchie ntị eze onye agwara m nke anyị na-eme oge ụfọdụ n'oge nke anyị na-agwa mmadụ ya si ya nekwe ebe a nekwe ebe a mana ezinụlọ ọzọgwugwu ayọ ọ na-eme ya ọ bụla agụrụ ụmụaka kwa ị na-agwa ya ụmụaka na-eto eto na-ebelieve that na ha amachaghị ihe niile nne na nna na-asị ya mba jie brek ji nwayọọ mama na papa na-asị ya jikọ nwayọọ onye agụ na ya na-akwụ jikọ nwayọọ eze onye agwara m until omegini ọhọ ya o wee chọrọzie onye ọya atọ ụta maka oge ụfọdụ onye ahụ agaghị ebule eme onwe ihe o mere onwe ọ chọghị onye ya alụrụ aka n'onye a mere m so ọ dị ihe mere n'ihe ọ bụ nke mbụ ha wee gbahapụ Chineke onye masị ha nọ gịnị wee mee ha wee naanị igbu oru n'ala Babilọn wee melie ya gbọrọ ha naanị n'igbu oru. History kwuru ya mara around 587 BC. So ọ gwara igbo ka ha nọ wee na-agamiga ihe dị na ya nọtọ aka ụbọchị na-agazi uche wee na-abata ha afọ ha wee na-echeta ihe ha mere onwe ha ọya ka a na-agwa anyị na responsorial Sam ha wee sị kedu ka anyị ga-esi nọdụ n'ala ndị mba ọzọ wee na-ekwere Chineke ukwe mba na ha ga-ana Jerusalem be ha na ha ga-anachi ha azụ ya ka o ji sị ọ bụrụ na nchefu ogu Jerusalem if I forget you Jerusalem na ha ga-echefu nata be ha Jerusalem mana mgbe ha na-ekwu Jerusalem ọnụnwa ka ha na-emekikwa amụma prophetic statement maka Jerusalem ahụ dị ebighị ebi na-abụrụ Jerusalem nke ụwa that eternal Jerusalem, that heavenly Jerusalem anyị niile na-atụ anya ya nke anyị na-ekwe n'ukwe Jerusalem obodo bụ sọ mma ugwu gbara ya gburugburu mgbe a na-ekwu ukwe ichema Jerusalem nke dị na Middle East ga na-ekwu maka ya all that Jerusalem anyị na-eji maka wee gbakọ tata
Jerusalem adịghị ebighị ebi. So mgbe a na-ekwu na ha ga-aracha Jerusalem, ọ bụrụkwa nnukwu okwu ilegara anya prophetic statement maka ya ma bụ eternal and heavenly Jerusalem, our homeland, ebe anyị ncha na-aga site na enyemaka nke Chineke. So wee bụrụ ya awara sị ka anyị ga-esi nọdụzi na mba ọzọ wee na-ekwe Chineke ukwu otito. Mba, ha wee nwee mmụọ nchegharị wee bekuo Chineke. A gwara anyị na Chineke dịka ihe ọgụ nke abụọ si gwa anyị tata na ozi ọmakwa, Chineke jupụtara n'ebere na n'ịhụnanya. Dị wee n'ịdị ebere na ịhụnanya, ọ naghị ewiwe ngwa ebere ya ebuka, ọ naghị emeso anyị omume ka njọ anyị si ele. So Chineke wee kwalite eze Persia, eze Cyrus wee melie Babylon, wee mee gịnị? Declare freedom. Ọ bụrụ ya bụ na ụmụ nke Chineke wee na-achị ya azụ na ya ma bụ Jerusalem na be ha, ebe esi wee gbagbuo ha naanị igbo oru. Ọ ya nwabụkwara ọmụcha akụkọ akọla anyị na ya nwa bụ Book of 2 Chronicles, ihe mere n'ụbọchị ndị eze ka anyị gụ n'ihe ọgụ nke mbụ tata. O wee kpọga anyị n'ihe ọgụ nke abụọ nke si n'akwụkwọ Pọl asị degara ndị Efesus, nke na-ekwu maka ebere nke Chineke na Chineke jupụtara na ebere. Anya mere o ji wee meghara anya ihe ndị nke ya mere, wee mee gịnị? Wee lee gbaghara ha wee bụkwa ndị nwere onwe ha. Oziọma na-agwazi anyị oziọma John 3:16 maka ya ma bụ ịfụnanya na ebere nke Chineke, na Chineke fụrụ ụwa n'anya nke ukwuu. Ọ fụrụ ụwa n'anya nke ukwuu nke na ọ bụ gịnị? O nyere ụwa so otu nwa ya ka onye ọbụla kwere na ya wee nwee ike nweta ndụ ebighị ebi. Ụmụnne na Kristi, ọkwa na ya ma bụ ebere na ịfụnanya nke Chineke ka anyị tụkwasịra nchekwube anyị na ya. Ụnụ mara anyị kwuo okwu plen gara anyị mee gịnị? Anyị eje breki. Ịma kịta a na-emerụ plen na-agazi nnukwu emen. So anyị kwuo okwu, anyị jee breki na onye bụ ise na airport. Iwere ururu na ime gịnị? Iwerekwa ọghọm dị ya nọ. Ọ ka o si wee dị. So ọ bụkwara ebere nke Chineke na ịfụnanya ya ka anyị niile tụkwasịrị nchekwube na ya, maka na nke anyị bụrụ mmadụ anyị na-emehie, mana nke Chineke ji wee bụ Chineke. Ọ na-agbaghara anyị mgbe niile, na-agbaghachi anyị azụ, na-ayọ anyị, na-agwa anyị mgbe niile ka anyị na-abịakwute ya. Ka ihe na-amasị ụbọchị tata maka ya nwa bụ mmụọ nke nchegharị, mmụọ nke umeanị na mmụọ nke ịchọ iru nke Chineke oge niile na ndụ anyị site na Kristi Onyenwe anyị. Amen. Ekwe m n'otu Chineke nna ji ike niile, onye mere n'igwe na ala na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụọ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si na ezi Chukwu, a mụrụ ya amụ, emeghị eme, ya na nna bụ otu ihe n'ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, o were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, elie ya, ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwu,
ọrọgoro n'eluigwe nọrọ n'aka nri nna ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe m na mmụọ nsọ onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpuru na-etokodo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ katọlik na apọstọlik. Ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndị ụwa ga-abịanụ. Amen. Ebele nke anyị bụ ndị kwerenụ ụmụnne na Kristi, Chineke anyị jupụtara n'ebere na n'ịhụnanya, nwana ka anyị kọsara ya mgbe anyị ga. Maka nzukọ nsọ Kristi na ndị ndu ya, ka Chineke wepụrụ nzukọ ya nkewa n'ụzọ ọbụla, ka nzukọ na-eto n'ịdị n'otu, ọrụ ebere na udo. Anyị arịọ gị dị nwenụ. Maka ndị ndu nke mba niile, ka ha na-akwalite udo, nsọpụrụ na ugwu n'etiti mmadụ niile na mba niile. Anyị arịọ gị dị nwenụ. Maka ndị niile gbara ọsọ ndụ n'ihi ajọ ọchịchị, agha na ọdachi dị iche iche, ka Chineke nyere ha aka, ka ha nwee ike ịlọghachi na be ha n'enweghị nsogbu na egwu ọbụla, ka ha nwere onwe ha ma nwee ezi udo. Anyị arịọ gị dị nwenụ. Dị nwenụ anyị lele anyị. Maka ndị na-elekọta ndị ọrịa, ọkacha ndị nọ n'oke ọnwụ na ndụ, ka ha na-egosipụta ịhụnanya Chineke nke na-adịgide mgbe niile ha nọ n'ọrụ ha. Anyị arịọ gị dị nwenụ. Dị nwenụ anyị lele anyị. Maka ndị ọgbakọ okwukwe anyị, ka anyị na-egosipụta ife nke Kristi site n'ekpere na ọrụ ịhụnanya nke ezi mmekọrịta n'etiti anyị na mmadụ ibe anyị. Anyị arịọ gị dị nwenụ. Dị nwenụ anyị. Maka ndị nwụrụ anwụ, ọkacha ndị anyị na-echeta na aja Maasị dị asọ n'ụbọchị tata, ndị nwụrụ n'ihe mberede dị iche iche, ndị nwụrụ n'ọrịa COVID-19 n'akụkụ ụwa niile, ka Chineke nye ha ezumike ebe ma kasie ndị ọnwụ ha metụtara obi. Anyị arịọ gị dị nwenụ. Ebele ime obi ka anyị kọsazie Chineke mba anyị ndị ọzọ ga n'emume Eucharistia nke ụbọchị tata. Ka anyị chetakwazi ụmụnne anyị ndị nọ na nnukwu nsogbu dị iche iche, ndị arụ na-esiri ike, ma ndị na-arịa ọrịa COVID n'ebe dị iche iche. Ka anyị chetakwazi ndị parish anyị ndị arụ na-adịrọ ndị ezinụlọ anyị ga. Maka ndị nwụrụ anwụ, ka dị nwenụ nabata ha na Jerusalem ahụ dị ebighị ebi, ka anyị ncha na-atụ anya ya. Anyị chetakwazi anyị niile na nsogbu nke ọbụla maọbụ nke ọzọ nke anyị nwere na ndụ anyị, ka anyị na-ayọ ụgwọ nsọ na nchekwa nke Chineke n'isi anyị niile. Dị nwenụ dị ebighị ebi, anyị bụ ụmụ odibo gị, ewerego okwukwe, nchekwa na ịfụnanya site na amara gị gbakọọ n'iru gị n'ụbọchị tata, ife gị ofufe na ịsọpụrụ gị. Biko nụrụ anyị, gọzie anyị, chekwaba anyị oge niile site na Kristi onye nwe anyị. Amen. When I saw
the wondrous cross on which the Prince of Glory died, my riches gain, I count but loss, and pour content on all my pride. Forbid it, Lord, that I should boast, save in the death of Christ, my God. Other than this, that taught me most, I sacrifice them to his blood. See from his head, his hands, his feet, love flowing God down, there's such love and sorrow meet, authors compose so rich a crown, where the whole realm of nature mine, not enough when far too small, love so amazing, so divine, demands my soul, my life, my own. When I survey the wondrous cross on which the Prince of Glory died, my riches gain, I count but loss, and pour content on all my pride. Yabana munam kaja ina chukune ga masi chukuna jikeni ne ina rano. onye nwe anyị nara aja n'aka gị maka otuto na ebube aha gị ya na ọdịmma nke anyị na nke ozugbo nzukọ gị dị asọ. Amen. Onye nwe anyị ji aṅụrị ebutere gị onyinye ndị a ihe iji agwọ anyị ọrịa mgbe dum. Biko anyị ji ume a na-arịọ mee ka anyị jiri okwukwe dị ndụ na-esegburu gị bịakwa n'efe gị n'ụzọ kwesịrị ekwesị maka nzọpụta nke ụwa site na Kristi onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere ụnụ, nọnyekwara gị, welite n'obi elu, anyị ewelite gị ya n'ebe dị nwe n'anyị nọ. ka anyị edeme Chukwu anyị ekene. O kwesịrị ekwesị bụrụkwa ihe ziri ezi. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile na dị nsọ. Chineke jike niile elu ụwa tụ ụwa site na Kristi dị nwe n'anyị. Ihe na ọ bụ nke nwatiri ndị nke gị iwu iji aṅụrị na obi dị ọcha na-akwadobe n'afọ ọbụla maka nnukwu emume nke Paska. Ọ bụ site n'itinye obi anyị n'ekpere na n'ọrụ nke ịhụnanya
na site n'isoro ugboro na emume niile nke nzukọ ji edo anyị nsọ ka anyị ji ejupụta na gracia nke ụmụ nke Chukwu. N'ihi nke a anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-asị nsọ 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 otu ebe ụwa Chukwu nke igwe ndị agha. Eluigwe na-ajụ na-adị nsọ ezi ihe nsọ gị na-eri m nsọ. Anyị na-arịọ ka ido onye ndị a nsọ nsọ yikwasị mmụọ gị ka ha wee ghọọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu ụdị ihe na-anwụ nke o jiri aka ya wee na-alụ wee la achịcha nye gị ekele na otito nyawa ya nye ụmụazụ ya sị nara m nke a dị elu unu niile ka bụ ahụ m ka a ga-eduru nye maka unu. Etu akwa ka o si mee mgbe ha lichara nri anyị asị o buru iko mmanya nyekwa gị ekele n'otito bunye ya ụmụazụ ya sị nara m nke a ṅụọ unu niile ka biko nke ọbara m ka ọgba ndụ ọhụrụ dị ebe ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e gbaalụ njọ na-emenụ nke a na ncheta nke m. na ncheta nke ọnwụ na bido n'ọnwụ nke nwa gị anyị ebunyegacha nke ndụ na iko nke nzọpụta anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwere gị na-efe gị. Anyị ji ume a na-ayọ ka anyị ebe dị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu si na njikọ nke mmụọ nsọ. Nna cheta nzukọ gazuru ụwa niile mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Hosea na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị jiri okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ. Gbabata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ ihe nke ebube gị, biko meela anyị niile ebere ka anyị soro gị mara dị ngọzi na nke Chukwu Josef dị nsọ bụ di ya, ndị apọstụl Eugene dị nsọ na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa a wee keta ndụ ebe ebe ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. ya niile ekere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime ya n'aka ya na-edekọ n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu na jike niile nsọpụrụ na otuto niile site n'ụwa ta ụwa niile. Amen.
ụmụnna ka anyị were ebere nọ nzọpụta anyị kụziri anyị wee gbakọ Chukwu nna. Nna anyị nọ n'eluigwe, ka oto dịrị aha gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị. Gbaghara anyị mmehie anyị ga dịka anyị si gbaghara ndị mehiere anyị. Ekwena ka anyị kwe na nranye, ma zọpụta anyị n'ajọ ihe. Amen. Zọpụta anyị na-ayọ gị ose bụ n'ajọ ihe niile. Were ebere gị udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị na njọ oge niile. Anyị wee gbanahụ nsogbu niile. Were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi ka onye nzọpụta anyị Jesu Kristi. N'ihi na ọchịchị bụ nke gị, ike na otuto ebebe ebebe. Enwe anyị Jesu Kristi, nwa ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ ụnụ, udo nke m ka m na-enye ụnụ. Elekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile uche gị siri chọọ. Gị bụ ịdị ndụ na-achị ebebe ebebe. Amen. Udo nke ose bụ gbadoro ụnụ mgbe niile. Dịkwara gị. Fele nwanne gị aka maka ekene nke udo. Udo na ịhụnanya Kristi. Ịfụnanya nke Kristi. Amen. Lee nwa atụrụ nke Chukwu onye bechapụ njọ nke ụwa. Anyị niile nwere isi ọma bụ ndị agbọrọ na olili nke nwa atụrụ Chineke. Ndị nwenụ m, etosiro m ka ịbata n'ime ụlọ m ma kwuo sọsọ okwu na mkpụrụ obi m ga-adị ka ahụ na ọbara Kristi chekwaba anyị ruo na ndụ ebe ebe. Amen. On a hill far away stood an old rugged cross, the emblem of suffering and
was on that old cross, Jesus suffered and died to pardon and sanctify me. So I gently followed rugged cross till my trophies at last I laid down. I will cling to the rugged cross, and this changes someday for a crown. Anatagum, Yesu lobim, abombasi angori, osineni ka anyị ya ịyọ Chineke ọ bụ gị na-enye mmadụ niile na-abata n'ụwa ihe biko were ebube nke amara gị hụnye n'ime obi anyị, mee ka obi anyị jupụta n'ihe nke ozi ọma gị, ka anyị na-eme ihe na-amasị ebube eze gị mgbe niile, bịakwa nwee ezigbo ịhụnanya n'ebe ị nọ site na Kristi Onyenwe anyị. Amen.
dịka onye na-akpọ m nnyaa ajụ m kedu ihe kpatalụ a na-aka ụka ekwukata okwu akwụsị na fada kwukata okwu Chukwu ọkwụsị na mmakata ọkwa akwụsị m. Fada azaga anyị kọwakwara anyị ya, ọ na-akọwa ya oge niile. Ebe anyị na-aka ụka, ụlọ ụka anyị dị n'ụzọ airport, ọ dị n'ụzọ ebe ụgbọelu na-ada. Dịka m siri kwụsị kịta, ọ bụ ụgbọelu na-agafe ebe anụnwa. M na-ekwu okwu mgbe ụgbọelu na-aga, ma ọfada na-eme ihe niile mgbe ụgbọelu na-aga, amanụ ihe ọ na-ekwu. Ọ bụ ya kpatalụ anyị ji akwụsị obere. Ọnya ka anyị na-akọwakwa. Fada na-akọwa ya oge niile. Ebe ụlọ ụka anyị dị nso na ebe ụgbọelu na-ada na Los Angeles. Ebe ọbụla ga-anọ na anyị kwụsị ma anyị na-ekwu okwu, ihe ọ pụtara bụ na ụgbọelu na-agafe ebe anyị nọ. Anyị kwụsịrị ka ị wee nụ ihe anyị na-ekwu ma ọ gafesịa. Anyị na-elotekwere ndị niile kwere nkwa ego Together in Mission Capital Campaign. Biko ka anyị na-emejupụta nkwa anyị kwelụ. Ndị Tansi Prayer Group ka nwere onemone akwa ha. Ndị chọrọ ya ha mee ka Immaculata Ikebudu malụ. Station of the Cross anyị na-eme ya ogele ntị a niile. Ọ bụ ịnọrọ na bego, ị gaa na prayer line anyị, fonu anyị nke dịkwanụ na parish website anyị, 7 p.m. Friday na mgbede ọbụla ka eji eme ihe. Ịbanye na ya soro ndị parish gị, ndị otu anyị niile, Igbo Catholic Community, were mee Stations of the Cross. Anyị wee na-elotekwara anyị niile. Palm Sunday bụ izu ụka abụọ tata. Saturday tupu ọ bụrụ Palm Sunday, March 27, ka anyị nwere community retreat, parish retreat anyị. Nke anụnwa bụkwa ịnọrọ na bego, i were soro na-eme. Ọ ga-abụ na Zoom. Ezipụgo akwụkwọ maka ya. Ndị nne ndị nna ezipụgo etu esi were banye na Zoom were mee retreat nke ara. Ọ bụ ka o si wee do. Etu a na Holy Week niile, etu a ka a ga-esi wee mee mmemme Holy Week. Palm Sunday, ụka igu, anyị ga-akakwu ya etu esi aka ụbọchị ụka, mana anyị amụ eme ngagharị. A ga-enwe ụka 8, ụka 10 na ụka 12, mana anyị ga-eme ihe ndị ọzọ niile. Ya agụ Passion ka esi agụ ya. Ya bụ anyị ga-eme ihe niile etu esi eme ya ebe a, mana anyị amụ eme ngagharị, amụ eji igu wee gagharị ka esi aga. Ọ bụ ka obodo si wee do. Ụbọchị Monday, Thursday, Holy Thursday, Good Friday, Holy Saturday, abalị anụnwa anyị ga na-ebido mmemme ya n'elekere 5 nke mgbede, 5 p.m. ebe anụnwa. 5 p.m. anyị ga-eme ha ncha. Ya bụ ka anyị malụ. Ị na-eji ajụ ndị na-ajụnụ anyị emekwọ, anyị eme ya n'arọ ka esi eme ihe. Anyị eme ha nche ebe anụnwa. Onwe ihe ndị anyị ewepụ na ya dịka obodo si wee do, anyị afụ ya, mana anyị agbakọlọta ọnụ oge a niile. 5 p.m. ụbọchị Thursday, Monday, Thursday, or Holy Thursday, Good Friday and Holy Saturday ka a ga-eji were, anyị ga-ebido ya na 5 p.m. ebe a. Anyị wee na-ekenekwa ndị niile, onye ọbụla n'ụzọ abụ n'ụzọ anyị si enye aka ka parish anyị na-aga n'iru. Na-elotekwere ndị niile ma ịgba akwụkwọ, ma baptism, ma confirmation,
ha ncha na-aga n'iru, parish anyị na-aga n'iru ka anyị na-akwadosi ya ike. Wee na-ekenezi ụkọchukwu anyị bụ Jude Umeobi ka anyị kụpụrụ na ya aka. Daalụnụ. Anyị na-ekene anyị niile. Mgbe anyị na-ekwu okwu Chukwu, ọ dị ka anyị ekwu na anyị jere Sunday school 20 years ago. Mba na ọ bụrụ ya izu oge nuru anọ ọsa o teela, ọ bụrụ etu ahụ. Ịmụ ihe dị on record, so yeah, to keep the record straight. Oge nuru anọ ọsa, amen. O teela aka. So anyway, anyị na-ekene anyị niile etu anyị si abịa na parish anyị maka aja misa wee na-ayọ ngọzi na nchekwa nke Chineke oge nche na ndụ anyị site na Kristi onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere ụnụ, onyekwara gị. ka Chukwu ji ike niile gọzie ụnụ, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Misa agụsigo ka anyị nabanụ n'udo. Ekele dịrị Chukwu. Anyị ka nwere one parish kalenda anyị, onwe ndị enwetabeghị, ọ dị ebe a nụwa ka ọ nọ bịa were ya.